Igbo ndị ọma ndewonu ekelekwa m unu oge ruola maka akụkọ ụwa nke si n'Enyimba TV dị na Alaba steeti Abia na-abịara gị na nke taa bụ Monde abalị mbụ nke ọnwa asaa afọ 2024 ma bụrụkwa ihe eke n'ala Igbo. Na mmalite gee ntị ka nụrụ isi akụkọ ndị gbara ọkpụrụkpụ n'akụkọ anyị taa. Otu onye nnọchiteanya sitere na steeti Abia ewerela oku a na-akpọ ka atọhapụ Nnamdi Kanu gakwuru onye isi ala n'oge gara aga Buhari. Ọnụ na-ekwuru ụlọ nzukọ steeti Abia na-emegide okwu onye odeakwụkwọ mgbasa ozi ya na-ekwu na onweghị onye ntaakụkọ ọbụla ọ chụpụrụ n'oge ọgbakọ mkparịta ụka nke ndị nta akụkọ. Onye isi ala Tinubu akatọla agwa iyi ndụ egwu dịka mmadụ 18 tụfuru ndụ ha na mgbawa ogbunigwe mmadụ yi n'ahụ gbuo onwe ya na ndị ọzọ na steeti Borno. Ọnụkpụ akụkọ ndị a bụ m Ezinne Mmadụ. Chezie ntị gị ka ị gere ha n'uju. Otu onye nnọchiteanya nke na-anọchiteanya mpaghara ikwu anọ nakwa Ụmụahịa North na South nke steeti Abia n'ụlọ nzukọ nnọchiteanya etiti Obi Agụọcha na-achọ ogbugbo nke onye isi ala n'oge gara aga Muhammadu Buhari n'okwu gbasara ntọhapụ nke onye ndu nke otu na-achụnta nnwere onwe ala Biafra bụ Nnamdi Kanu. Onye omeiwu ahụ gara kpọtụrụ onye isi ala n'oge gara aga n'ebe obibi ya dị na Daura dịka akụkụ mgbalị ndị a na-eme iji malite mkparịta ụka maka ụzọ enwere ike isi nweta njedebe nke njichi ejichiri onye ndu nke otu IPOB. Agụọcha onye rịọrọ arịrịọ mgbaghara n'aha Nnamdi Kanu ma gaa n'ihu gosipụta nchekwube na ọ bụrụ na enwe mkpebi ndị dị mma maka ntọhapụ Kanu, nke ahụ agaghị abụ naanị maka imeda ndị niile nke a metụtara obi kama ọ ga-enye aka ịkwalite nghọta nakwa ịdị n'otu n'obodo a. N'okwu nke ya, onye isi ala n'oge gara aga kelere onye omeiwu a maka agwa nke ịdị umeala n'obi nke o gosipụtara nakwa iji ihe gbasara ụmụnne ya kpọrọ mkpa ma nye ya mmasị obi ike na njem ya ahụ nke ọ bịara bụ nke a nabatara. Na ngosipụta nke amamihe kwagharịrị elu ụlọ na agba nke atọ nke ịsọmpi arụmarụ nke kpọkwasịrị on the contrary nke bịarala na njedebe ugbu a nke ụlọọrụ Enyimba TV na redio haziri, agba ikpeazụ ya enweghị ihe ọzọ bụ na-abụghị mgba nke ụbụrụ isi nakwa amamihe n'etiti ụlọ akwụkwọ abụọ bụ ochie dike Victorious Covenant College na nkwado nakwa Sky Blue Diamond Academy na mgbagha n'isiokwu bụ na ọchịchị na mpaghara bụ ụzọ ịga n'ihu maka mmepe n'ala Nigeria. Onye nta akụkọ anyị Clinton Obedaya webatara akụkọ a n'ozuzu oke. Ihe omume arụmarụ ka agba nke atọ ya nye ụmụ akwụkwọ sekọndịrị abịala na njedebe n'ụlọ ọrụ Enyimba TV and Radio Limited. Ihe omume ahụ ka ahụtara ụlọ akwụkwọ abụọ bụ nke gụnyerelanụ Victorious Covenant College nakwa Sky Blue Diamond Academy bụ ndị sonyerelanụ na ihe omume a. Ndị ụlọ akwụkwọ Victorious Covenant College bụ ndị kwenyerelanụ n'isiokwu eji n'aka, ebe ndị nke Sky Blue Diamond Academy jụrụ jụwasị isi maka isiokwu nke sirenụ na ọchịchị ime obodo bụ otu n'ime ihe ga-enyere aka iji bulie ọchịchị nke ala Nigeria n'ogugo dị elu. N'oge a nọrọ na-eme ihe omume a, ọ dịkazi ka oyiziri ọkụ latrik nke na-adọzi jijiji dịka ụmụ akwụkwọ nakwa ndị nkụzi gụnyere ndị nne na nna nakwa ndị na-ege ntị nọ na-eche ijiri mara ihe nke a ga-apụtazi. Onye nọchitere anya ụlọ akwụkwọ Victorious Covenant College n'oge a nọrọ na-eme ihe omume a bụkwanụ ndị nọ na-ekwenye n'isiokwu eji n'aka dịka ahụtara Christabel Nwiwu kọwasịpụtara uru ọ bara nakwa ihe ndị ahụtara maka ọchịchị ime obodo dịka ọ makwara ụta maka uru nke a pụrụ ịpụta bụ nke mechara n'onye ya akara 25. Na nzaghachi n'okwu ahụ, ndị Sky Blue Diamond Academy dịka ahụtara ọdịnaka Treasure onye na-ara ekwu okwu ma chọrọ isi n'ihe a na-ekwu pụọ mechara ghọta onwe ya ma lọghachita. Ọdịnaka gara n'iru ikwupụta na ọchịchị nke ime obodo nye gọọmenti pụrụ naanị iweta nkewa kama na ọ bụkwara inye ihe na ndị nọ n'ime obodo karịchasị ya bụ nke nyekwara ya akara 28. N'ịga n'iru n'ihe omume arụmarụ a, ahụtara ụmụ akwụkwọ ndị kwuchara okwu n'ihe omume
a ebe ndị ọkaikpe na ihe omume a bịara too ụmụ akwụkwọ ndị a maka inyobanye anya n'ebe o buru ibu chọpụtasịa isiokwu nakwa ihe ndị ha jiri kwado isiokwu ndị ahụ. Obi dị m ụtọ na ihe anyị bịa mee gbapụtacha ụmụaka ha bịa gosi anyị ihe ha ma na nke anyị nwara amakwaghị anyị si aka ha mụta. Ha gbara etu ha nwere ike, ha gbara ebe ọ dị ukwuu. Ihe anyị hụrụ anyị enwe olileanya ya maka mgbe anyị bịara ebe a na-ekwu na a ga-eme ihe ịrụrịta ụka anyị chekwa ma ihe egwuregwu. Ụmụaka kwechiri jiri nnọọ ike na-ewepụta ihe ndị anyị na-amaghị mgbe mbụ. So ya mee ihe mere ebe a mara anyị masịrị anyị so much. Ụmụaka m agbalịla ọfụma ime nke ọma n'ihe niile akụziri ha and ha gosiri ụwa ihe anyị na-eme na Victorious Covenant High School. Mana otu oche dị ofu n'ime ndị zọrọ mpi abụọ otu onye ga-emeriri and Sky Blue Diamond meriri and anyị na-ekele we congratulate them n'ihi na ha gbalịala ọfụma. Dịka emechara ihe omume ahụ, onye na-agụ oge n'ihe omume a ma bụkwara otu n'ime ndị nlekọta n'ihe omume a bụ Mary Ihejirika kwupụtara ndị ụlọ akwụkwọ Sky Blue Diamond Academy dịka ndị mabutere mmeri n'iji akara ruru 452 ebe ndị Victorious Covenant College nwetara naanị akara 416. Onye kwadoro ma hiwe ihe omume ahụ bụ Prince Paul Ikonne dịka o kwere nkwa na ndị mabutere mmeri n'ihe omume a ga-ala n'iji ego ruru N250 na-agakwa agbara onye ahụ ule nke WAEC ma ọ bụkwa NECO n'efu. Ndị Victorious Covenant College dịka ahụtara Christabel Nwiwu gosipụtara mmasị nakwa ebumnobi ya ijiri sonyere n'ihe omume a ebe Beauty kelere Chineke maka ihe omume nke Enyimba TV and Radio Limited hiwere dịka ha haziri ya n'ụdịdị mma. Ya bụ Ọdịnaka Treasure onye so n'otu n'ime ụlọ akwụkwọ ndị nke amabutere mmeri gara n'iru ikele ekele n'otu ya siri sonyere n'ihe omume a. Ọkanandụ Chidimma gakwara n'iru ikele ndị nhazi nke ihe omume a otu esiri hiwe ihe omume asọrọmpi a ya bịa otu o kwesịrị. Enyimba TV and Radio Limited kelere ndị sonyerelanụ na arụmarụ ụka dịka ha depụtakwara ahụhụ ya ijiri hụ na ha sonyerela n'isiokwu niile ndị ewepụtara dịka nke a mekwara ma kpalite mmụọ nke ọgbọ ndị na-abịa abịa ijiri chewe uche n'ihe metụtara n'idu ndu nakwa ihe ndị ọzọ. Anyị ka na-ele anya maka agba nke 4 nke ihe omume arụmarụ ụka bụ nke ga-abịanụ n'ọnwa Septemba. Ọ bụ onye nta akụkọ Clinton Obidaya wepụtara ozi ya. Ọnụ na-ekwuru ụlọ nzukọ omeiwu steeti Abia Right Honorable Emmanuel Emeruwa na-ekwu na onweghị onye nta akụkọ ọbụla ya chụpụrụ site na ọgbakọ mkparịta ụka nke ndị nta akụkọ n'ụlọ mgbakọ nke ụlọ nzukọ ahụ dị na Ụmụahịa steeti Abia. Emeruwa kwuru na akụkọ ahụ nke na-efesa na ya mere otu ahụ abụghị eziokwu nke na-emekwaghị na-eme nke ebumnobi ya bụ iji kụnye mkpụrụ nke iro n'etiti ụlọ ọrụ ya nakwa ndị nta akụkọ na steeti a. Nke a na-emegide ozi nke onye odeakwụkwọ ukwu nke mgbasa ozi ya bụ Ụjọ Okechukwu zipụrụ na mmalite, onye kwuru na ohere dị na ụlọ mgbakọ ahụ agaghị aba ọtụtụ ndị mmadụ nke mere na onye nkwuchite ọnụ nke ụlọ nzukọ ahụ kpebiri igbubilata ọnụọgụgụ ndị nta akụkọ maka ọgbakọ ahụ. Ọ gara n'ihu kwuo na ọ bụ naanị ndị nta akụkọ nke enyochara na mbụ nakwa ndị amakwa ndị ụlọ ọrụ ha ka enyere ndị ọrụ nchekwa ikikere ikwe ka ha bata. A ga-echeta na onye nta akụkọ ụlọ ọrụ Enyimba TV na redio nke dị n'Ụmụahịa bụ onye nyochara na mmalite ka ọ na-eledo ihe niile nke ụlọ nzukọ ahụ na-eme kamgbe ọnwa Mee afọ gara aga. Agbagbuola ndị uwe ojii mmadụ abụọ ebe mmadụ abụọ ndị ọzọ nwetara mmerụ ahụ na mwakpo awakporo ebe ha na-anọ bụkwa n'ogige ha ebe akwụsị enyocha site n'aka ndị ọkpa egbe a na-amaghị ndị ha bụ n'abalị Fraịde izu ụka gara aga. Njinji ahụ were ọnọdụ na njikọ ụzọ Opobo n'okporo ụzọ Ịkọta Ekpene Ogbo Hill nke ala Aba steeti Abia nke kpasarala obi iko n'elu n'ebe ahụ
ahụ dịka ndị ahịa okporo ámá, ndị ọkwọ ụgbọala nakwa ndị nwe ọnụ ụlọ ahịa dịgasị iche iche bụ ndị chọwara ọhịa nke na-eche ha. Ndị a bi n'ogbe ahụ gwara ụlọ ọrụ anyị Enyimba TV okwu na ndị uwe ojii ahụ nọ na-arụ ọrụ akwụsị enyocha ha bụkwanụ nke ha na-eme kwa ụbọchị mgbe ndị agamevu ndị a wakporo ha n'ike. Akụkọ kọrọ na ndị uwe ojii ahụ si na ngalaba isi ụlọ ọrụ ndị uwe ojii dị na Azuka na steeti Abia. Ọtụtụ ngwa ihe oriri nke ndị dịka osikapa, agwa, garị, anụ nakwa akwụkwọ ihe oriri bụ nke ndị ahịa okporo ámá bụchakwa nke a kwafusịrị n'okporo ụzọ dịka ha nọ na-eri mbọmbọ oke n'ọhịa ngwere n'ụzọ maka izere isi ha. Ọnụ na-ekwuru ụlọ ọrụ ndị uwe ojii na steeti Abia bụ Maureen Chinaka enwebeghị nzaghachi nke o nyere gbasara ọnọdụ a, n'agbanyeghị na o kwere nkwa ime otu ahụ n'oge a na-achịkọta akụkọ a. Ka ọ dị, aka na-achị steeti Abia bụ dọkịta Alex Oti emeela njem nleta nkasi obi nyere ezinụlọ niile nke ndị uwe ojii ndị nọ n'ụlọ ọgwụ ebe ha nọ na-anata nlekọta ahụike na mmerụ ahụ ndị nke ha nwetara mgbe ọ gwara ụlọ ọrụ anyị Enyimba TV okwu. Alex Oti kwara arịrị gbasara mwakpo ahụ nke bịarala n'ime izu ole na ole ka enwechara ụdị ya nke gburu ndị soja mmadụ 6. Ka o si na-adị, o kwere nkwa na a ga-agbanwe okwu egwu ugbu a iji lebara ọnọdụ a anya. Onye ji aha otu pati Labour zọọ ọkwa onye isi ala na ntụliaka ezumezu afọ gara aga bụ Peter Obi akwala arịrị banyere oke mgbukpọ nakwa ntọrọ ndị mmadụ na-aga n'ihu n'ọtụtụ akụkụ nke obodo a, na-akpọku ọchịchị etiti ka ọ rụọ ọrụ nke ikpochapụ enweghị nchekwa n'ala anyị n'aka ngwa ngwa. N'okwu ya nye ndị nta akụkọ n'Ọnịcha, onye gọvanọ steeti Anambra n'oge gara aga dọrọ aka na ntị na ọ bụrụ na enweghị ihe ọbụla emere iji lebara ọnọdụ enweghị nchekwa anya nakwa ihe ịma aka ya n'ala anyị, Naịjirịa nwere ike ijiri nnọọ nwayọọ dabanye n'ịbụ obodo dara ada. Ọ gara n'ihu ka gbuo ọnọdụ enweghị izu ike nakwa nke ọgbaghara na mpaghara South East ma na-agba ndị ndu niile ume ka ha kekwa ji n'ume n'ịlụso ọnọdụ a ọgụ. Ọchịchị etiti ekwuola na site n'atụmatụ mmanụ gaasị dị mfe CNG onye isi ala a ga-enyere ụlọ ọrụ ime njem ọbụla nke ga-achọ ịgbanwe ụgbọala ha ịmalite ijiwe mmanụ gaasị CNG rụwa ọrụ na ịkwụ ụgwọ akụkụ nke pasentị 50 nke ihe ọbụla ọ ga-efu iji mezuo nke a. Ekpughere nke a n'ọgbakọ ndị ọrụ njem nakwa ndị aka ji oke na ngalaba ime njem nwere na Abuja, ebe a na-elepụ anya n'ihe dịka N1,600 nakwa asaa na N1,50 maka otu ụlọ ọrụ njem ka a ga-enyepụ, n'abụghịkwa N1.2 nakwa N1.5 emeburu atụmatụ maka iji gbanwee ụgbọala ndị ọrụ njem ndị a. Onye Director nke emume bụ Michael Oluwagbemi, onye si n'ọnụ otu onye isi Toshin Koka, kọwaa na ọchịchị etiti ga-ebubilata ọnụ ego a ga-eji rụọ ọrụ mgbanwe nke ụgbọala ndị ụlọ ọrụ ime njem a maka ijiwa mmanụ gaasị CNG mewazie ihe n'ala anyị. Osote onye isi ala Kashim Shettima na-akagbu echiche nakwa kepu a na-enwe gbasara ọnọdụ ahụike nke onye isi ala Bola Tinubu, na-ekwu na nna ya ukwu bụ nwoke amamihe nakwa nka jupụtara n'isi na ọ gbasikwara ike ugbu a. N'otu ọgbakọ ụmụnna nke otu onye isi ala na-ahụ maka ogbe azụmahịa dị mma akpọrọ PEBE nke mere na ụlọ oriri dị na Obi onye isi ala na Abuja, Shettima kọwara na okwu ndị a na-ekwu gbasara ọnọdụ ahụike nke Tinubu ezighị ezi. Osote onye isi ala kpọrọ oku ka ejiri ha nhata nakwa izi ezi n'obi na-enyocha idu ndu nke onye isi ala Tinubu n'ime ọnọdụ na-agbanwe ugbu a nke akụnụba, ma na-arụtụ aka na enweghị akụnụba ọbụla na mba ụwa ọnọdụ a na-ahụta ugbu a na-adịghị emetụta.
onye isi ala Bola Tinubu na-akatọ n'olu dara ụda agwa mmadụ iyi ogbunigwe n'ahụ gbuo onwe ya nakwa ndị ọzọ nke mere na steeti Borno n'ụbọchị Satọde, na-akọwa ya dịka agwa isi ụzọ ọbụla mekpụọ ndị mmadụ ọnụ nakwa iyi ndụ ha egwu. Egburu mmadụ 18 mgbe mmadụ 4 yi ogbunigwe ha kụkọtara n'onwe ha na ahụ ha maka igbu onwe ha nakwa ndị ọzọ n'ogbe Gwoza dị na steeti ahụ nọ na mpaghara nke North East nke ala Nigeria. Ka awa ole na ole gachara, Obi onye isi ala zipụrụ ozi nkasi obi nye ndị ezinụlọ niile ọnọdụ adapụtara na metụtara ndị tụfuru ndị ha n'ụra ọnwụ nakwa gọọmenti steeti Borno n'otu aka ahụ. Mwakpo ahụ bụ otu n'ime mwakpo ọjọọ a na-ahụtụla na steeti ahụ n'ime ọnwa ole na ole nke merụrụ ihe karịrị mmadụ 30 ahụ n'ogo dịgasị iche iche nke gụnyere mgbawa nke okpokoro isi nakwa afọ mmadụ, nnyakapụ nke ụkwụ na aka ndị mmadụ. Otu onye nyara ndụ site na ya bụ mwakpo kọrọ na onye mbụ nke yi ogbunigwe nke mbụ bụ nwaanyị kwọ nwa n'azụ mgbe ọ batara n'ogige ebe a na-eme mmemme agbamakwụkwọ gbawara ogbunigwe nke ya ka ndị mmadụ nọ na-agbakọta maka ili ndị nwụrụ na mgbawa ogbunigwe ahụ. Otu onye ọzọkwa nke mere ya nke atọ yikwe ogbunigwe wụbatakwara ebe ahụ ma gbawakwa nke ya, onye bụkwa nwaanyị nke gbukwara ọtụtụ ndị. Ka ndị ọrụ gbata nọ na-arụ ọrụ ma na-ahazi nnapụta nke ndị nwetara mmerụ ahụ nakwa inye ha nlekọta ahụike, onye nke 4 yikwe ogbunigwe n'ahụ ya bụ nwa agbọghọ n'afọ 10 gbawakwara nke ya. Ka ọ dị, osote onye isi ala n'oge gara aga Atiku Abubakar ekwuola na ọdịdị ọchịchị etiti nke enweghị ume nakwa mgbukepụ na ha achọ ikpochapụ ihe ịga nke ọma nke ndị agha soja nwere megide ndị na-eyi ndụ egwu na mpaghara North East nke ala Nigeria. Nwa amadi ya na-agba ọchịchị dị ugbu a okwu n'ike katọrọ iji ogbunigwe gbuo onwe onye nakwa ndị ọzọ nke mere ọhụrụ ugbu a nke ndị na-eyi ndụ egwu mere n'obodo Gwoza steeti Borno. Ọ gwara ọchịchị etiti ka o teta n'ụra ọ nọ na ya ma hụ na mpaghara North East alaghachighị azụ n'ịbụ ọgba nke ime ihe ike nakwa iyi ndụ egwu. Ọ ka bụkwa n'akụkọ ụwa nke si na Enyimba TV dị na Alaba steeti Abia ka akụkọ ndị a si na-abịara gị. Akụkọ ndị ọzọ m ji n'aka ga-abịara gị ngwa ngwa m lọtaghachiri. Nọsị ike maka ana m alọtaghachi. Na-eburu n'obi ka na ịnọ ebe ahụ ka anyị gaa n'ihu n'akụkọ ndị nke anyị ji fọrọ n'akụkọ sitere na mba ofesi. Ọtụtụ ndị mmadụ nupụtara n'igwe n'isi obodo mba Kenya bụ Nairobi na nkwanye ugwu ha kwuru na ha na-akwanyere ndị nwụrụ na njegharị emere megide gọọmenti mba ahụ n'izu gara aga, dịka onye isi ala William Ruto mesiri ike na aka ya dị ọcha n'ebe ọbara onye ọbụla nọ na mba ahụ nọ, na-ekwu na onweghị ọbara onye ọbụla nke nọ ya n'isi. Otu ndị na-achụ nta ugwu ruru mmadụ sịrị na opekata mpe mmadụ 30 tụfuru ndụ ha na njegharị ahụ nke ụkpụrụ ibugo ụgwọ ụtụ isi ewepụtara na mba ahụ nke dị na mpaghara ọwụwa anyanwụ mba Afrịka. Na nsochi nke ime ihe ike ahụ, onye isi ala bụ Ruto mapụrụ ọkwa nke mgbugharị o mere n'izu gara aga, na-ekwu na ya egeela ndị mmadụ ntị na ya agaghịzi abịanye aka n'ụkpụrụ nke nhazi ụtụ isi ka ọ bụrụ iwu. Ruto n'otu ihe omume telivishọn ajụjụ ọnụ kwupụtara na ọ bụ naanị mmadụ 19 nwụrụ na-adabere n'ozi mbụ nke rutere ndị isi aka ma kwe nkwa na a ga-eme nnyocha gbasara ọnwụ ndị a na-ekwu okwu ya.
n'akụkọ akụnụba ụlọ ọrụ na-ahụ maka nkwụghachi ụgwọ n'ala anyị n'ọnọdụ ọdụrụ ka ọ bụ NDIC n'aha mkpirisi ekwuola na ndịiche ndị ahụtara n'akara ọba ego ndị nwere njikọ akara BVN nke ụfọdụ ndị ahịa nke ụlọakụ Heritage Bank bụ ya na-adọla ịkwụ ha ụgwọ ha azụ. Onye nhazi nke ụlọ ọrụ NDIC a Maazị Bello Hassan n'ajụjụ ọnụ agbara ya kwupụtara na ụlọ ọrụ ya akwụọla ụgwọ ahụrụ anya nyere ndị ahịa nke ụlọakụ ahụ akụpịara akụpịa nke akara ọba ego ha ejikọrọ ya na akara BVN na-enweghị nsogbu ọbụla. Ọ kpọrọ oku ka ndị ahịa ndị na-enwetabeghị ego ha ka ha banye n'akara ebe ndobe ozi webụsaịtị nke ụlọ ọrụ NDIC ma dejupụta akwụkwọ nkọwa onwe onye maka ịkwụ ha ụgwọ ha n'aka ngwa ngwa. N'okwu ya banyere ịkwụ ndị ego ha karịrị nde naira 5 n'ụlọakụ Heritage Bank, Hassan kọwara na a ga-esi n'ihe eretara ngwongwo niile nke ụlọakụ ahụ nwere were kwụọ ha ụgwọ ndị a. Dịka o siri kwuo, ụlọ ọrụ NDIC amalitela usoro nke ịkpọsa ụlọ ndị ụlọakụ ahụ nwe ahịa maka orire nakwa usoro atụmatụ nke ịnatawa ego ndị nke ụlọakụ ahụ gbazinyere ndị mmadụ nakwa ego nke ha kwụnyere ndị mmadụ ka enwe ike jiri ya kwụcha ụfọdụ ụgwọ ndị nke ha jikọsị. N'ikpeazụ, n'akụkọ egwuregwu, otu egwu bọọlụ El Kanemi Warriors nke Maiduguri amabutela iko nke asọmpi iko onye isi ala nke ụmụ nwoke afọ 2024. Otu egwu bọọlụ anọ na steeti Borno jiri ọkpụ goolu abụọ zọpịa otu egwu bọọlụ Abia Warriors isi bụkwana nke ha na-asataghị otu n'agba ikpeazụ nke asọmpi ahụ hiri odo n'ama egwuregwu Mobolaji Johnson dị na steeti Lagos. Nsọkọta isi nke ndị ọchịagha abụọ ndị a jiri ezigbote ịta akpụ were malite, mana ndị nke agha steeti Borno jikpara ndị ogbu ha sitere na steeti Abia n'ala. Ha enweghịkwa ike izolite isi. Mmeri nke iko onye isi ala pụtara n'otu egwu bọọlụ El Kanemi Warriors agbagola n'iso na asọmpi MPFL ma bụrụkwa otu n'ime ndị ga-anọchite anya ala Nigeria na asọmpi iko CAF n'ọdịnihu. Ndị ahụ bụ ya bụ akụkọ ụwa nke uhuruchi a, mana tupu anyị ala geghachi ntị n'isi akụkọ ndị gbara ọkpụrụkpụ. Otu onye nnọchiteanya si steeti Abia ewerela oku a na-akpọ maka ntọhapụ Nnamdi Kanu gakwuru onye isi ala n'oge gara aga Buhari. Onu na-ekwuru ụlọ nzukọ steeti Abia na-emegide okwu onye odeakwụkwọ mgbasa ozi ya na-ekwuru na-akọwa na onweghị onye ntaakụkọ ọbụla ọ chụpụrụ n'oge ọgbakọ mkparịta ụka nke ndị ntaakụkọ na steeti a. Onye isi ala Tinubu akatọọla agwa iyi ndụ egwu dịka mmadụ 18 tụfuru ndụ ha na mgbawa ogbunigwe mmadụ yi n'ahụ gbuo onwe ya nakwa ndị ọzọ na steeti Borno. Ekele m gị n'ụzọ pụrụ iche onye maka ị na-ebe ahụ kirie ma gee akụkọ ụwa nke uhuruchi a. Tutu ruo kwa echi mgbe anyị ga-ewetakwara gị akụkọ ụwa ọzọ, abụ m Ezinne Mmadụ na-asị gị o imeela maka ige ntị. Kachi bụ ọnụ.